Ndị Igbo, ekene m unu. Ndị be anyị, o nwekwara ihe m sị ka m jụọ anyị. Ọtụtụ ndị sị na asụsụ Igbo bụ asụsụ na-anwụ anwụ, na ọtụtụ ebe anaghị asụzi Igbo. Achọkwa m ka unu malụ na mmadụ ị na-asụ Igbo abụrọkwa na onye anwa bụ onye ime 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 obodo. Igbo bụ asụsụ anyị. Anyị asụghọzi, onye ga-asụ ya? Onye ga-asụ ya, ndị be anyị? O nwere ihe ịbụọ m sịkwanụ ka m zie unu. Nke izizi bụrụ ka anyị na-akụziri ụmụaka Igbo, ụmụaka a mụrụ n'ala Igbo, ụmụaka Igbo, ka anyị na-akụziri ha Igbo, ka anyị jiri ịhụnanya na-akụziri ha Igbo. Ụmụaka ndị nọcha obodo oyibo, ka anyị bụ ndị nne na nna ha na-agba mbọ na-akụziri ha Igbo. Ihe nke ịbụa, onye Igbo ife onye Igbo ibe gị, sụọlụ ya Igbo. Onye Igbo, sụọlụ onye Igbo ibe gị Igbo, na Igbo abụrọ njọ. Igbo bụkwa na asụsụ anyị. Anyị fụ nwanne anyị, ka anyị were asụsụ anyị wee nwee mmekọrịta, wee kpaa nkata. Ndị Igbo, Igbo amakakwanụ. Igbo nya Igbo masala ana. Bikonu, ka anyị na-asụ asụsụ Igbo anyị. Igbo kwenu ya. Nze, if you want to talk to me, talk to me direct. Don't go through the corners.